ji ewuru ike ngara n'ire n'anya nna m ike nga adịghịre nso onye ọka nnukwu amadụ ghara ụlọ igwe nwaanyị ajiri nwa n'aka anụkwa m oribudo nwa agụ mgbada ajiri nwa n'aka wuche nwa agụ mgbada eju ụgwọ odo mmiri na-amụrụ anwụ dị ndị m ogidi sikere ibe aja eme awọrọ ọzọ nya ndị ụmụazị ebe na-atọ ndị jere obodo nwa nọ mmụọ abata obodo chiri ọgba na-aba ọrịrị ibe toro ogologo ndị igbo ọja ibe dị na anụkwa nwata amalụ mmụọ ọja agụrụ ya na agbụgbọ mgbomgbo ọgụrụ nene ewugodo egirigiri nene agịrịegwele kedu ibe njata eme ọdịgwa m gwuru ogodogo ọmụgwọmgwuru ji nye ka nna agwa igbo niile anyị na-agba ji ka anyị ghara mgbọrọgwụ dogo ọja ụgbọzi onye nwe ji ya aja o buruzie n'ujo anyị jezizie n'ụbịa ka anyị were mgbọrọgwụ nwe nne